ichie ibe m ọ bara uru na anyị ga-anọ na mmiri na-ebe akwa na ncha abaa ya anya ncha abaa ya anya. Ọ nwere ka ọ dị. Onye ọbụla nọ n'obodo a kịta mana agwọ nọ n'akịrịka. Nsogbu niile a anyị fụrụ na-ada anwụọ tata anwụọ echi anwụọ nwanne echi ọ maka na o nweghị onye na-enekọtazi odumodu anya. Ọ kakwa mma na anyị mere ọsọ tupu nsogbu a na-ada. Onye mmalụ ka a ga-emesi pụọ ka anyị mee ya ozugbo ozugbo maka na eme ngwa ngwa emeghere ọdachi. Ichie Mba, ihe kwuru bụ eziokwu mana gịnị ka ị chọrọ ka anyị mee? O rukwa na omume o ngwa gee ntị ọkụ ịma ofu mkpụrụ nwa ọkankwọ nke nọ na Lagos Chimaobi fụrụ ntụtụ taa na onwe ihe ga-eme ka e bata obodo anyị a bịa bụrụ onye isi arụsị. Ihe ọ dị mma and all because na o kwere ịbata kpata ihe ọjọọ niile a ji eme ọnwụ ike n'elu ọnwụ ike n'ala. Gịnị ka anyị ga-eme? Ndị ichie ibe m, ọ dịkwa egwu. Ndị ichie ibe m, ejikwere m anya oke eji ele ihe dị n'akpa wee nenechi okwu a ma na ezigbote nsogbu na-akwa aka n'ụzọ anyị. Anyị ncha niile mara na odumodu abụghị arụsị eji egwu egwu. Ọ na-egbu ka ogbu naba. Ya bụrụzie mgbe enweghị onye edebere dịka onye isi arụsị eze mmụọ ga na-enye ya ma ji ma ọkụkọ na ihe ndị ọzọ. Agwọ nọkwa nọ n'akịrịka. Agwọ nọkwa n'akịrịka. Ọ bụrụ sọsọ agwọ nọ n'akịrịka, agwọ esire n'akịrịka baga na gbamgbam nsogbu dị. Mana ihe m na-ekwu na-abụ ogwu ihe ọbụla anyị ga-eme si mee ya nke taa nke echi maka ọ na-emeri ọsịsọ efe ikuku a na-ekugharị ọ ga-esi otu akụfe anyị niile n'obodo a. Ikuku ọjọọ ekpukwala m olu m. Anajụkwa ọ bụrụ anajụkwa ihe a na-ekwu bụ kedu ihe anyị ga-eme maka na onye ọbụla nọ n'obodo a ma nwoke ma nwaanyị ma ụmụntakịrị ma ụmụ nwaanyị anyị lụrụ alụ na-ene mụ na gị na-aba anya ihe anyị ga-ekwu na ihe anyị ga-eme ka obodo a dị mma. Nwoke dimkpa okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọbụla mụnwa na-ekwu ka anyị zipụ mmadụ ka ọ nachi ya azụ na Lagos jee gwa Chimaobi na ọgba hapụgo ọrụ dịrị ya onyenwa ka ọ dịrị ife odumodu ọnwa ọkankwụ ka ọ bụ si jee gwu ya ya nachighete n'ụlọ bịa rụọ ọrụ dịrị ya. Ndị Chiba izi ozi gawa Lagos achị ma ka ahụ dị oke mkpa ugbu a ọsọ gịle onye mega ugbu a mata na ndị glozi ahụ cheta na ihe a gwara ha na Chimaobi fulishi dishi na nwekwara ya ọrụ na-abịa ha Lagos abịa sị ya arịsa emekwe na arịsa emedo na onye ọrụ nwetara na ga-ejikwa mmachi ya ọsọ. Bukonu eleje na gee ntị ndị iche ibe m site na nchọpụta ihe niile anyị na-ekwu na ihe na-aga n'obodo a inekwanye ihe ikuku ọjọọ na-eku ka anyị were kwe na-ehihie chọwa na ewu ojii tutu abalị abịa maka na abalị bịa enwekwu anya ga-ahụ ojii onye eju anya ịbịanụ abalị bịakwa ihu ewu ojii bụkwa nsogbu ka ọ bụ. Achọpụtakwara m na odumodu agbahapụga anyị nọzikwara onwe anyị dịka ndị na-enwezighị chi. Ichie ihe kwuru bụ eziokwu mana unu ga-echeta ada ahapụ gị isi agbara otele ajụ. Mba, aka m kwenyere n'ihe Ichie Mba kwuru ka anyị zipụ ozi si gaba Lagos nke taa nke echi ka a gwa nwatakịrị ya bụ Chimaobi na anya anyị fụrụ taa bụrụ ya ọgwụ ihe anyị ga-eme ịgbọrọ ihe ewu na-eri. Ada hapụ isi aka agba ụrịọm si zipụ ozi ka ezie Chimaobi ka ọ nọta ọbịa were aka ya na-efe arụsị ọ na ya fere arụsị mụ na gị na-aba anya maka esi efe kedụ ka a ga-esi wee nọrọ mmadụ na-ekwu mmụọ mmụọ ọ ga-alọtarịrị Chimaobi ga-alọtarịrị. It is not a matter of God forbid.
ahụ ke ga-ahụ na m nge ha ndị ichie kwenu kago nwa o ruru gị n'aka nwoke ukwu ndị ichie kwenu gị gbọchie gị tata ịgbọchie gị tata the last but not the least here ịkpọsịla frele m ndị ichie kwenu yes ka wee ekele ndị nze ibe m ekelela m ọnụ abịakwala n'ụwo abịala m onye were ihe n'oge awa wo onye wu isi ahụrụ kwawa okpu ammiwu Beyonce ka m na-echekwata ikwe arụsị odumodo na-echekwana m ọmmi awela m ka ala atọ gbaga m biko be ya ebee ka anụ n'ugoro ebee ka ejigoro ntị nụ na nwaanyị na-efe arụsị bụrụ onye isi arụsị odumodo ọ dịkwa egwu kwa ya ọzọ ịkpọrọ m nnọọ ele ihe ịkpọrọ m gbi ịkpọrọ m bịa eyiri gị ayọ ị ga-ebige m eyiri gị ayọ ekwekwala jezi emege kpara gị aka maka Chineke na-eto eto gị nje tụrụ ego kịrịkịrị ma Chineke he wowo B to the C B to the BTC Beyonce ọ wụ ya aha nwaanyị gbara ọkpụrụkpụ hụ nga m ha kpara m nga m ha nguzo oke elemele ka nga elegido amme ọfọ ntị ugbu a ngwa ịga bachi m ụlọ chijisekwa n'ụlọ oyi dịkwa egwu nsogbu adịghị anyị anụghị ihe ikwu ngwa nabazie emesịa ka anyị mara ihe a ga-eme ya o ile ka ị na-achụ m ka nwa si isi ọkụkọ a gwara gị sa awụ m nwaanyị gbara ọkpụrụkpụ gị na-achụ m sisi ka nwa ebe m gaje kemme m aṅụ mmiri nọ n'ime bọtụlụ katiredi gbere mme krimi ya m aṅụ bịa ṅụrụ mbie gị mbibi a na gị dị ka odoro ọcha chokwe agbagokọtago ụkọ m ihe otem n'ogbo maka Chineke mụrụ eke nkọpịla logo ka ọṅụgo ha ka nwa mbụ ote sologbo kemme hello hey kemme perform on like him back in Louisiana. I don't give a damn. Back in Mazimba, ma ya gị ekwe. Odumodo bụ onye ọzọ n'obodo a. Ụjọ nụkwa. Ọ pụtara na onye ọbụla nduzi n'ụjọ ugbu a. Eziokwu. Mba gịnị ya ga-eme ya? Kwa mbọsị ofu akụkọ. Mba, ọ karịrị akarị. Iche mba. Ọ pụtara na anyị ga-akpọ iche ibe ndị ka ọzọ. N'ihi na ma anyị chọta onye ọzọ ga nega nwa nkwọ nụ mbụ. Ọ pụtara na onye ọla nduzi n'ụjọ onye ọla ga-anwụchikwa ọkankwụ gị na-ekwu. Ọkankwụ ọ kwesịrị ekwesị na onye ọzọ ga-anọchi anya ọkankwụ. Gbam. Na-ege ntị. Ifuru arụsị odumodu. Ọ bụ na o nweghị onye nọ na ya na-efie nsogbu dị. Isi gị na isi mụnwa na isi mmadụ niile nọ n'obodo a nọ na nsogbu. Ọnya ka m jiri kwuo ma na-ekwukwasị na okwu anyị kwu na nzukọ gara aga. Ka iti ya n'ọrụ ọ dịkwa ezigbo mkpa mgbe a na-ekwu a na-etekakwa biko enwere ebe m na-eje emesịa ka mụ na gị ga-afụ daalụ. Oh, Jesus!
Odumodu. Agụ nwoke ọba ana-emekwe Anọ igoro ọrụ. na-achị m ọrụ abatasị ka m bịara ọrụ m kwụrụ da plate ma ọ bụ ka o si aga ngwa ka ọ dị All right. Onye Chijioke kedu ihe mmadụ onwe ụlọ ọzọ Ichokoro papa Chijioke amapụzi na ya obi onwe ihe mere gwuo ụgwọ mmanụ gwuo Ichokoro papa ụtụtụ ọma papa ihe ahụ ihe ọnwụ taa ụbọchị ọnwụ ụbọchị bụ akwa ebe ka na-amapụrụgharị mmadụ obi taa ụbọchị ọṅụ kedu ife na-ga-emenụ ka anyị nwee ọṅụ sikwuo ya ekwu na ntị anyị ghe oghe Ichokoro papa you know Chimaobi Chimaobi has finally accepted to come back. Chimaobi Yes. Okankwu's son. Yes. Iji n'aka bụ ihe ị na-ekwu. Ichokoro Ichokoro I'm na-agwa gị na ahụ eziokwu. Ihe ọma mere. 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 Ichokoro nke a kwesịrị ekwesị na a ga-enwere ya aṅụrị. Ihe a bụ ezigbote ife m nụgoro n'ọnụ nka m jiri mmadụ. Chere granọt. Ichokoro nke a bụrụ chere granọt. Mmemme nke a bụrụ mmemme ka ata granọt. Chijioke ba n'ime ụlọ. Ba n'ime ụlọ. N'okpuru tebụl bupụta ite nkwụ ọcha. Ndị anyị detere. Butie. O nwere oge ọzọ kwesịrị na a ga-aṅụ nkwụ ọcha na-abụrụ kịta. ọkwa ọzọ kwa maazị mba nya oyiri ibe dị n'ime ụlọ a igwe gbamụ nkịta na-ata granọt ka ụmụaka